nothing can stop Eberima. Even Ebuka Obi with the Ibunye and Nia. Ebuka Obi with Ibunye, Ebuka Obi Ibunye, Nia and Nia can never stop Eberima not to enter jail. Ebuka Obi is a bastard. The useless idiot taking money online for people to pay money for the church. It can never stop Eberima not to enter jail. Pay attention. Pay a very good attention. Pay attention. All these dark people that follow you, that trust people that follow you, they are very, very intelligent. I don't know how you people see that. I don't know how you people see Marashew. Do people see Marashew as a slave? Let me ask you this question. Do you see Marashew as a slave woman? The mother draw Katara attention more. The mother draw Katara attention more to video this guy. Onye angoro nkwu na onye nkwu ko ngoro na ọ na-ekwu okwu ị na-awọchi ka o si ekwu okwu o doro anya na onye awe kpetachi ka ọ ṅụrụ onye aṅụrụ nkwụ na ọ na-ekwu okwu under the influence of alcohol mgbe anya dorie ekwukwa ya afụnụ kọna ka efuru ya ọ dụ ha ka onye kuru nkwụ ịgagwa na nwa okpuru ekuo na small ekuo na odeku 8 ịghọtala okuo na medium stout 8 chine bobo hero or ofu whiskey nwana ọnwụọ na because if go to kosi ekwu okwu composure and everything you go say na onye aṅụrụ nkwụ and na nkwụ na-egbu ihe so we can continue to pay attention. Ọ na-asị we pay attention. How can you pay attention to somebody ṅụrụ nkwụ? How can you pay attention to somebody ṅụrụ nkwụ? You understand? I don't know what you people are, why you people are underrating Madam Chehu. Onye gbagoro na akpozi na ye, ọ gbagoro na hapụ ye, unu jebele onwe unu na ọ maghị onye unu. You understand? Ọkwa ifuru ife ahụ na-ekwu ọ kparịga Ebuka Obi kparịa nne Ebuka Obi kparịa nne Ebuka Obi kpọọ Ebuka Obi onye ohi kpọọ ife niile. Now these are the same people na-asịghị na Ogechi na-akparị ndị mmadụ na-akparị family ha. Who are these people? They cannot even pretend for once. They cannot even pretend for once. Yeah? Those are the kind of people you want me to be paying attention to. We can do better. We can do better. I respond to Shakwa to Ndekuroku na Nyodudo. I respond to Ndekuroku under the influence of alcohol. Because when you look at this person, no one will keep na this live broadcast because almost no one are passed out. And that manyongla hezbo manya because all is butter whiskey, is butter manya kongolo. Oya de kukonye na chela haola. You are condemning Ogechi because Ogechi na akpari mmadu. Ogechi na insult the family in the mother. Look at what you have done here. You brought in Evangelist Ebuka Obi. You are also Ogenke J Park. And I say no Ogechi happened J Park. Look at it. Ogodolu between you and Ogechi. But Nime, you are here insulting Ebuka Obi to the point of insult one pair, or a lot of things. What makes you different from Ogechi? I keep saying this. I will not say much to you because it's obvious that not the man on Oronko. Even he gained to wash ya man on Oronko. Ongunime with an equal epetition. I am sure that even Evangelist Ebuka Obi will understand and forgive him because no chemical and substance in the name with an equal. So I will not pay attention to somebody like this.
I will not pay attention to somebody like this. Kama na ofife ngwadere ha ahụ na ebe a na-eje ka egwudo. Ebe a na-eje ka egwudo. O nwere ụfọdụ agwa ụmụ nwoke be anyị na-ada akpa na-enene ha iferefe a na-eme m. Iferefe a na-eme m. Iferefe a na-eme m. Ọ dị very bad o. Okeke nwaanyị dị ntị njọ. Okeke nwaanyị dị ntị njọ. Mana ife a na-afụzi kịta awụ okeke nwaanyị ebe niile. Okeke nwaanyị ebe niile. Ụmụ nwoke nọkọta na-akpa agwa ka ụmụ nwaanyị. Go na those days mgbe ọwụ ụmụ nwaanyị na-akụ asịrị. Nowadays ụmụ nwoke wụ ha na-akụzi asịrị. And onya ka eji wee nwee a lot of unproductive men. During the time of ndị nna nna anyị ha. 18 years, 19 years, 20 years asịrị na onye ahụ alụ n'ụlọ. 22 years asịrị na ọnụ na nwaanyị. Mana these days, men na-engage onwe ha in activities of women and na-akụ asịrị ka market women. And na-akụ asịrị ka market women, resulting to so many unproductive men out there, wasting time and whiling away time in things that doesn't even relate. I don't know. Look at somebody. Would I call George here? But definitely I know that this man who follow here is drunk and is obviously speaking under the influence of alcohol. Because ọbụrụ na onye ọnụ ụnụ fụrụ ụnụ ya da tagging to or na-sending videos yo. Biko ịnọkọta na-aga n'ilo onye ala eyipụ akwa gbara ọtọ na-achụghị ọsọ ngụnwa na-agba maka na ụnụ na-abụ na oye adụ very difficult before I identify ya onye na-awịala na onye isi dị mma n'ime ụnụ. Ọha vidio niile ka ụnụ ya da tagging na ebiko ekwuchakwana m ka ọ ha n'ọnụ.